Hey guys, good morning, good afternoon, good evening from wherever you're watching from. My name is Igbo Alphabets and I welcome you back to my YouTube channel. Hey, Igbo Alphabets, ekele m unu. Mbọbụla nụrụ ekwu a na redio ịmara na ihe ọ pụtara bụ na ọ bụ gịnị oge ndị Igbo. Ngwanụ ana m eti obiọma na-anabata unu ọzọ. O teela anyị nọdebere na ihe gbasara asụsụ Igbo anyị. O teela mana ama m na unu na-enwekwa obi aṅụrị na ihe ndị onyonyo dị iche iche ndị nke ọzọ m na-ewepụtara unu akọwa ihe gbasara asụsụ Igbo, ọ kachakwa nke gbasara ọmụgwọ na ala Igbo. Ọ bụrụ na ị nebeghị ya bụ onyonyo, biko ama etinye link nke a na-akpọ ya n'asụsụ Bekee dịka esi akpọ ya n'asụsụ Bekee na description box so that ị ga-enwe ike gaa ebe ahụ gaje lere ya. Eji m aka na obi dị unu mma, o teela nnọọ. Eji m aka na unu nọdị nke ọma. Eji m aka na ọ na-agara unu nke ọma. Ngwa na-atụfughị oge ọbụla ka anyị gbapụ ya bụ onyonyo nke ụbọchị nke taa n'ọsọ. Hey guys, so today we'll be talking about how to write in Igbo, writing in Igbo made easy. Biko iwewekwala gị ọrụ na ịbụ onye Igbo mana ka na eji m asụsụ Bekee akụzige ya bụ nkụzi. Ka m kọrọ unu ka m mụ n'otu obiọma ma nke a na-akpọ joke n'asụsụ Bekee. A sị na ala Owerri a ga-eji asụsụ Igbo akụzi Bekee. Ya bụ na onye nkụzi bata na klaasị ya sị ha, Obi is a boy, Ada is a girl. Class Ashem Nene. Ya bụ asụsụ ndị Owerri anyị. Ngwanụ n'ụbọchị nke taa anyị ga-eme ntụgharị, anyị ga-eme opposite of it, nke bụ na anyị ga-eji asụsụ Bekee na-akụzi asụsụ Igbo anyị. Biko iwewele unu ọnwụ ka o jidere ndị na-anaghị aghọta Igbo mfe ka ha nwee ike dị na-amata ihe m na-ekwu maka ya. So today we'll be talking about how to write in Igbo, and definitely we know that before one can write, there are components that make up a sentence, or there are components that make up writing, which includes the alphabets, which is the first, parts of speech, which comes later. So today we'll be talking about the Igbo alphabet. To be honest, even an average Igbo, an average Onyi Igbo cannot actually recite the Igbo alphabets. There must be here and there. There is likely going to be an error here and there. So today I'll equally test myself to know how my knowledge of Igbo is. I'll recite the Igbo alphabets offhand. And then I will look into a paper. I already wrote it down, but then I'll first of all recite it offhand to know if my Igbo is still sharp as it used to be back in the days. So now to feel go over like I and also mkpụrụ edemede Igbo dị mkpụrụ dị 36 nke na-akpọ 36 n'asụsụ Bekee. O kekwere ya n'ụzọ dị iche iche, mana ka anyị pụ ụzọ matagwo n'ihe bụ ya bụ mkpụrụ edemede Igbo. Ka anyị bido. A B C D E F G I J. Ka m bidokwa n'isi ọzọ. A B C D E F G B B. Nice. Let me one more time. A B C D E F G B E B H E I J K P P Q L M N N N N O O P R C S T U V W Z. Kọrọ dụbaka. Enwetara m enweta. Ihe mere bụ na mgbe mmemme editing, mgbe mmeziwe ya bụ onyonyo nke na-akpọ editing n'asụsụ Bekee, aga m na-atapawa ha, na-ede ha, na-edepụta ha ka marakwa ma akpọtara m akpọta.
maka na o nwere ike agaghị mama ekwele m ya ọ gafere agaghị mama ma kpọtara m ya kpọta ma kpọtaghị m ya mere aga m ewetezi akwụkwọ ebe m dere ya bụ mkpụrụ edemede Igbo ugbu a ka m gụkwara unu ọzọ a b c d e fe gi gbi i gbi hi i j k p kwe li mi ni nge nwe nye o p ri si shi ti u v wi yi ze. Ngwa ka anyị gụọ ya ka egwu. Now we'll go ahead and sing it so that it will be easy to memorize. Anyị ga-agụzi ya dịka egwu ugbu a ka o nwee ike dịrị gị mfe. Anyị ga na-ewe ya mkpụrụ anọ ma ọ bụkwa mkpụrụ ise ya bụ a b c d e a b c d e f g b gwe ya bụ ole 1 2 3 4 5 anyị ga na-ewe ya ise ka anyị bidokwa n'isi ọzọ ka anyị nwee ike ime ya gụọ ya dịka egwu ka o nwee ike ịdị anyị mfe ịdị na-echeta ya ka anyị ghara ichefu ya. Ngwa ịdị nkwadobe ịdịla njikere ka anyị malite a b c d e biko akọkwala m ọnụ amana m solu m dịka nke akịrị mana biko akọkwala m ọnụ gere ntị na ihe m na-akụzi nke ahụ nke kacha mkpa ọ bụghị olu m bụ nke kacha mkpa ịnụ na okay ọ dị mma ka anyị gaa n'ihu a b c d e f g b gwe he i j k p kwele mene nye nwe nyi o p ri si shi ti u v wi ze. Nke ikpeazụ anyị ga-agụkọtazi anyị gụchaa te ihe fọdebere bụ mkpụrụ abịa dị isii nke bụ na anyị gụchaa ya na ihe ọ nweziri ka ọ ga-adị ụda ya agaghị adabacha adaba so anyị ga-agụkọta ha niile ọnụ na nke ikpeazụ ka anyị gụọkwa ya ọzọ a b c d e f g b gwe he i j k p kwele mene nye nwe nyi o nye nwe nyi o p ri si shi ti u v wi ze. Ama m nọ na-adaba akwụ na-aghọta ihe anyị na-akọwa ugbu a. Aga m ejisi ike were abịdị niile ndị a mee mkpụrụ okwu aga m edepụtakwa ya mgbe m ga-emezi ya bụ onyonyo. Nke mbụ bụ a anyị ga-akpọ anyị anya na ahụ anyị o nwere ọtụtụ ngalaba ahụ nke bidoro na a. Nke mbụ bụ gịnị anya, nke abụọ bụrụ nke m ji arụgharị aka ya bụ gịnị anya bụ gịnị eyes n'asụsụ bekee. B bịawa nke a na-akpọ come n'asụsụ bekee. Chi chitukwe n'ọchị wee obi ọma eme n'obi ike chi ọchị chịpụ ya ihe ahụ edeweghị chi ọchị ịhụkwara ka ịdị ịchọrọ ime ama edekwado mma gaa na-enyo ị na-achị gị na-ele onwe gị na-enyo gaa na-enyo chi ọchị ọzọ ka m chikwara gị nke ebe Chineke nyere m eze ka m chịa n'ọchị mgbe eze m ka dị ya eze m dapụgo ugbo ya chiwata ya ekere ọnụ